Italy Wegwa, Italy Wishu, Italy to Gene, Ogena Buraganimbu, Italy Wegwa, Italy Tiegwa, Ogena Buraganimbu, One Potego di Kabazo Lugafia. Onye pụtụla n'ụtụtụ biko kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ oge adịrọ ọnwụnwụ enwere taịmụ onye anya ụmụ iyo adịne mmadụ anya n'iru ekọtọsigoro ilu kpachọrọ ịma ise. Go to the road. I can hear I will go to my way now. Because they go gonna. No, gonna make you okay, Mr. Gonna. I know, man. Who are you? Umu Italy, I got. Eh? Is you? No. Umu Aburu Zako. Na akụkọ maka kontena gafata na nkobu anyị onye nwere kantọn na-abata ọ ga-abịa dị a gentị ife mebụ na ị ga-eje ebe ahụ otu risiti ụmụ iyo ka fa chọrọ anyị ego ụmụ iyo nwambada nke a nọọsụ dị ịghọta ngirima we don't sabi. Obodo anyị dị ihe ka anyị ga-eji igwe na-agagharị ịchọ ka anyị rapụta ụwa anyị. Ị ga-ejizi ya aka ọdụ gbuo ọchịcha. Ị ga-eji aka ọdụ gbuo ọchịcha. Mba ọnwa ga-adị n'anya. Obodo anyị dị ihe anyị ga-enye ha risiti ụmụ bọị si ghọta ha akụ anyị nkụ anyị gaba. Onye na-eweta kọntena ga-akwụ gịnị tait.
ndị kọntena a na-akwụta akụsị. Ha ga-akwụ ịghọta. Onye pụtagodola n'ụtụtụ kele Chineke maka Federal government. In a more friends Umu Afrika receipt. In a federal government, in any federal government presence here. Federal government Start again. Now why you want to watch? I There are number. Only knows what more. You don't have to receive my sister. Yes, no one against him. If your son don't want to help himself, let him be. He's old enough to take care of himself. Biko. Ago, ya Rota. My only son, have failed to listen to his mother. It left for him to start beating me up. Huh? Just let me know. If his son touches you, I will squeeze his balls if he tries it. Okay. What does he think that he is? Okay. I don't care. If what he smokes or drink have taken over his brain, I will keep him where he belongs. Okay. Please, don't worry yourself. It's well. I'm believing God. Hey. You see, he behaves exactly like his late criminal father. What a
He will never kill me in this house. Don't look at Maduka. Don't look at him. Take this. Take care of yourself. Only me? Yes. After all, you have me by your side always. Just stop crying. Don't stop crying. The only thing, if I only get married, thank you very much. I'm always there for you. Adam, madam. Adam. Business. Never anybody travel. Thank you. Business. If I will nature, bam. Ofuli yoli yoli, osisi egusi. Ofuli yoli yoli, anunchina toki. Yes, ya nevo mwefa na shop no. Eba na sifa neriego. Madam yoli yoli yo, wanyika. Madam yoli yoli yo, sweetie daddy, sweetie mommy. Beba na ke yoli yoli yo. Okay, the boys sing no kwa dia. Madam yoli yoli yo, wanyi wala biapo. Madam yori yori, oh well, even it in a witch, Madam yori yori, one you me fan, Madam yori yori, I wonder, or that never got you, Madam yori yori, why are not got it together? Nne, kam jogi. Ina afụ nsọ gị. Onye nwa na-ata gị afụ. Nna nara ekwu maka nsọ. No, nje nwe nwa mmiri ọ na-afụ m ụfụ. Hey, mmadụ niile na-afụ m ụfụ. So si ike ọgwụgwụ. Hey, ha. Ina dị na-enweta onwe m ebe a cha. Hey. Hey. No, hey. Ndo o. Ịṅụọla ọgwụ. Imecha ị ga-agwa madam ka onye gị ego ije na hospital ga-agụ onwe gị o chai ndo o ngwa hapụ ya o hapụ ya ka mmerụ gị gaa buru oche ka ị nọrọ ana buru oche ka ị nọrọ ana ndo o ndo gaa nọrọ ana o buru oche ka ị nọrọ ana ka m mmanya nke bụ mmadụ na-anyụ mamịrị ya na-afụ ya mamo ne mamam ai tfiakwa ajiba ikode akwa ibulu agwa mi no nwuro ka ngesi ne bata yin eba onwuro ka eba gesi ba mu na ina abo ni 5000 na ki wojo gobo onwe je ki go onwe ikwosizi onwe na chiata enene no ma odigo ma obu no drum mic ina eje kwa eje Biko were bozo mano biko kan na leba we do zwet we to ngam biko no yo biko ba no biko mara Oga what if na agwa nsigi na eba anu ama aba mu na na ma serve no ndi mmadu ndi ora public ani ma serve ndi mmadu michon mama po yeza kata michon kan kwoku foolish girl obuoya ani ma serve ndi mmadu onwere ka eba gesi ba mu na ike fo ya because the customer list ni po echi ni mama ebu ina ona ka cheta azo na madam yoli ebuni oya abam ni ikpe na bulu onwe yo to hide ka epoba amma me be na aya ya mo na afọ ko na eme iko n'ike ke bo na aya ke bi bute trust the pay okay ma dule ina na yard kinef di show no bulu la ya bulu ka si na tempo achomo ege bulu mo ya anu bulu ya ba apa ni chiel mo zo wala talunki nye me na aka ma okwo ni fe na ekwu achomo ife klikle no ekuzi mpu eba mfu ya eba mfu okwo ina aba eba without ngwa igwo ya ya buji puku ka kwa sema zupo ebu mama nwa mere nne fro ka ojo chako maka sema na kije buto ya fro ka afu yara Waka afu ya ara mammo didi ime oya nwa me kan fu ya ozo na biko chai apolo mi yaba apolo mi ifro code ma kudu no bo ya aga me enyo yenyo ana me enyo ama pa je test bu no ya bi na
Now be I can wake. Nah, my chocolate. You can jam even the wow bonite. Can't organize your name. I may fall legit. Everybody this year when I know. I'm calling for me. Bikono. Bikono. Kaimeni ya kaime yotos denaga na gofuma. Ima mommy. Imwe ofuma. Eni dero me gwagoyon. Ike adero. Na ku. Ike ogo adero mkita. Bulu your communities. I got away now. Me your water. Must not like lying. Na ike wow gum. See me legit. If only logo ya brosa. See mazi na okay. Only draws proud of me. I get one issue. Manaka iya ikuna ezoko. Maka umwesi ko se we ono bunde ogene. Ona retreat unu other customers. Ona enyo unu attention of ma. Ke you nare ya. Onye money fan about VIP. Enwe VIP na all like lie. And I na enwe business together. Yota. Okay, what kind of business? Go the business. Na dio chara ko chi fofu na elu nkwe yota go kara bugodu nka mana biko. Ka eme yo. Ko wani na ma na ina alu. Ife logo ya buru sana. It was proud of me. Nemezi munne feel waka Mbanaka. Okay, and me watch it. Hey, I back dalu. I got phone number. Dalu no ga balite. Ba imbude now. Kai wona Jesse Hotel. Iko mechi kwa na gate. Kai kubwa. Osugo. Gawasen. What the car girl says? Say the kubwa. Well, what is the number? I will call for Biko. I gonna kukasi, I gonna piekasi, I gonna tiwa, I gonna kumpa. Bago. Uyo my man. Kaku bigi. Uyo nkem. Nki ipe irumu yo visit. Ibuteranya akara ka itaba. Yey. Kaku no go ivi jinwa yoku. Ife nwota bụ alphabet. Akatambo. Meskana uche ya adịrị ya. Izu ani na mgbale kala mmana ari wotago. Ejebe muna chief ari opialu pium. Yotago. Mana ife ada eme. O ife nji maka ya wee bịa. Wotago nwe egwu nchọ ka gba. Nna egwu a de la. Oge butekwa nnukwu opi. Bam. Hey! Uyo. Ọbakwa de la ụmụ pusu. Ino na egwu. Uyo bigi. Akatambo. Ene ya. Ino na osiki gwa nke no. Ịghọta butuoro anya ọrụ ka anyị mara ihe na-eme. Bịa bụrụ mkpọ gị ngwago arụm emekwa ife ndị nwụrụ na-abụkọ n'ofe ka ị na-agwọ hia ọ bụ n'ofe ka ọ na-agwọ onwe ishu onwe nnukwu ishu nna onye nọ n'egwu na ọ nọ na-ekete abeliva akaụntụ ịmara onwe ka isi eme oge ọbụla akaụntụ na-aha ya onwe ya ịma ife mmenwu na Meskana, onuche ya adịrị. Ino na-ekete Uyom by man ka ịbụ ịghọta biko ịma ihe ga-eme na buwara guys ọrụ ka anyị na-epotori. I gonna kukasi, I gonna piekasi, I gonna tiwa, I gonna kumpa. Ukolo wa here. Nemo. Okwa enjoyment here. Where are you going with traveling bag? Lagos. Lagos what? I'm traveling to Lagos. When do you know Lagos? Mama Ima, this our Ogene music. A friend of mine in Lagos has arranged a big studio for us to go and wax our music. Yeah. Who do you know in Lagos? Why are you talking like this now? Am I a small boy? I can take care of myself. I told you that my friend in Lagos has arranged a studio for us to wax our music.
Don't worry. If anything happens to me, I will take care of myself. Yes. Just be very, very careful. You know you are my only son. I don't want to miss you. Mama, Udode, Subadro. Badokwanya. Why you prefer? After the Zogo and neighbor. Or Quillo Zogo, Mwabune, Mwanye Boya. Hey, Mamma, in a shop problem. In a shop trouble, no time. Happen on can be end. Can you make it? Or in a check is still there. I check in in my own life. Happen can be end. Because no one now. One if Mwabune in a chidim your light. Ah, Sinono, you can shine. You get a muko. No more channel in way. Oh, Belamunyele, Kitty Fana, wife, Anya, in a melody go on board. But can I will go when you was why need to say a fall from her? A white dollar, even in a 2 years, in a position where you are born. Oh, Belanga. I chorum key solo, near May Fafaneme. In the final way, oh, I can't do I see, Mama Chief of Paliaka, is a mumba. Can I make it together? You can't go on. My name I find a Nakata, I don't get me on, why no more money? I'm gonna to why? Eh? Come on, come. Mature life, oh, you don't even know. I'm going to buy. I'm a guinea pussy cataloto. I'm not came out of Montpolar on it. Oversized baby. Oh, I know so. You don't need to go. But to lose a khaki in a map, a vessel, a pussy, a vessel, a brother. You know, so go on you. Oh, Madame Yoli. Oh, I never see her. I will never want. But I can't buy. I big edge, a buy in a chijama. If I like him, I'm a man. When I kite a cocktail, like, imagine. Hallelujah. Murapi, Biaba, back in it. Cataba, I saw bloody fool. Biaba, I want to dig a big and watch a keep here. You can't have a little baby. Go on to the side. Sit up. Mugu. No, wait. No, wait. I wish you now, Mugu. Onye na-ekwu bịa nwanya gị na-adịghị enweghị isi ezigbote isi kunu nwe nkịta ị na-aghọta anyị na-akọrọ gị na hey onye kwanụ ka ị bụ ị na-aghọta anyị na-akọrọ gị na ị ga-aga chọ 20 million na
Bamba, you want 20 million. 20 million naira. Now, I'm going to police here. Charge that 20 million before 48 hours. More going to dig West Boat issue here. Onye kwano na-ekwu, onye kamuni ya na-ekwu. Ke kwano dim kamuni ya puo. Ka mmal ko di kwa nke bụ ndụ. Chom getting kata dia we are here. You should have ma. Omo here gonna dey na pa here. Dig won go issue. No we. Ina anu e. No we. You don't know go now. 48 hours. More we West Boat issue. Charge that money. Kadima ka fano. Ma, ndelema. Era man ni million yombuko. Adon pam. Oda akuta to dey men bia na bia. Anon pam me ro go na cha continuity. Onye do po ke fa di. Ama akwa mondio. Ama mondio asna anya mu mkpulu ụbọchị na abụ ka nweta ya 20 million naira. Na ewepụ ha egbu odim. Opo ndo buru ma buru de fa. Mana kero nke bụ 20 million. Eji emege. Ebe ka esi wetie. Gekwere ntị ka ngwa gị me mpụ ofe ebe akịta ewe nwa eje kpọ ndị uwe ojii ka aka fado n'okwu a. Enwere ike nwoke esi wee jide ụmụazị mmadụ ji akpata tufu abụọ gara ya. Ha dọọ m aka na ntị dosie n'ike. Ha si m agwa na onye ọbụla ma ndị uwe ojii ma agwa na onye enu ma agwa na onye anị na nwunye ọbụla m gwara di m abụrụ onye nwụrụ anwụ. Rapụ ọma na gị gwago m. Ile ka ga-adọgbu ga kọrọ na ntị. Gekwere ntị ife ama mme mpụ ofe kịta ewe nwa agwa ndị uwe ojii bie ndị aka n'ala. Biko ọkwa di m ọkwa di m ka a na-ekwu maka biko enwere onye ọbụla ịgwa biko adọọ m aka na ntị dosie m ike biko mana bịali kere maka ewu ya na-ebu ya na moto agbalị egbe n'ụkwụ nye anwa ka nọ n'ụlọ ọgwụ duka ọnwụ ha ka ebe m ga-esi ka onye m ekpesalụ nke 20 million naira ọbọdụ ka ibe akwa na ụgwọ ikpe abalị ife anyị emefa ọdụkwa akara gbasa na mmanụ ọpa ebe kiri ife anyị ego akwara afọ erika sistem ọkwa akara gbasa na mmanụ ọpa ebe enyi n'ugbo bụ ọgwa ife anyị emefa Madam, naga ịdị ime gwakwuru ebe afọ ana m afụ gị ọsọsọ gị so wee bịa idukwa shọn ịkpọrọ ndị eke bịa ebe a madam gee ntị mkpọ gị ngwa gị ọ bụla ịkpọta ndị eke ebe a di ga-enwe ishu gị nwee enwe ishu nwa dosa akpa na ọtụ nne gị ebe ahụ dosakwa fon dosakwa fon naanị ka afọ azụ gị ịchọ inwe ishu Ịchọla inwe issue
Oh yeah. Italy genge. Hey! Aye bugozu. Nekwe nenko. Nekwe nenko. Obodo ekwelugo. Bugozu. Obodo ekwelugo. Ani bugozu nka confirm. Confirm. No way. Oh, wait, man. My destiny. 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 When I need to tell you here, we are able to Manakia. Our area gun over there. Area gun over the watch. We your man make sure no mugu kebu. They got measure even the when na mabulani na ne romance aja. Na ka fi mi na gba that ni pia mi igwe. I represent fe sum me je se me force pia mi go no na ka iko. Yeah, one more so. I want to map on igwe na up na suspect again. Abuzi mugu okay. Why na map on again you see. One more so. I go we dem ma. Ba bulo go na. No why you no why na boga cool down. Ana ko ku meska ni ngwa ti eku onu okunu si alo. Na ogene. Give na megi. Ibrahim haras zain. Ogene. E wumugu. O ma bo igwe no ku na ke aga sin isuru imiri ha. Nde ke nwo ge here na ko nwen here. Na iga mo go. Acha igwe no ku so that aga suspect ge. Ke na ko here. No okay. Ngwa ifa no ku megide. Rapu so lu no ga alo. Je lo bojo. Rapu olu nsense de lu ezigbo de lu putala ezigbo ugbo. Na je lu olu enu. Enyi oga boss adago. Ọ na nwụrụ ọnwụ omugu. Oga boss adago. Unu piale obala n'ime obi. Makụ gị gwa n'ụkwụ na ọm ka ga-akụ ya. Abe na gwa na oga boss efigo ka ị na-asị m na oga boss bụ omugu. Omugu nke ọwụ. Onye ji ego anya omugu, ụmụ yo. Onye ji amọ na omugu. Na biko kpata m aka ochie biko ka mụ apịa ata ya. I should go when I want. No, ora kwa for ya man. Call in tight. Hey! Akwa nkuma tiyo. Abo kwa Arab money. Ngwa umu iyo. Emesize ka munu nukume. Oh man. Ba isu imi otu anna ma nwu na okwa isu mi ka ọ ga-esu anyị begota saga ma ha ga-eme nna ma o ya bụrụ kwa ezigbo mmadụ No ya wonu bu na ndo na ko na di man efigo ike wen ke bule na to wa ibe gi mena bu na ai ga pubu o ye wishu na ga fie ga di so no nwere o traces every traces gota ai ga fie Gomino nwere otu share that gisiba mo na. Onwere onu no oni da anu ife. Nigoro tu ira. Onwere ife gabalu meba. Gi na 122 kwa ekuru member say bia. Si na 122 kwa onwere ife ga balance lu meba. E just apụta onwere ife ga iji alata. Na yelo ma ife se ba po biko.
Ile la anya fu no nwere kuku ile ngine na bora. Oni le anya. Madam Biko. Madam Biko nu chejele we me ngala na abali a Madam Biko nu chejele aga malali na abali a Madam Len. Ebe ile kpachara itiri Biko nu Madam Biko. Edi Chineke ayo gi Biko nu. Na kwano maga. Le kwano madam yoli no do na abo. Madam Biko. Saba super kanali anya. Bulu ku na nwere isi jebe. Ngwa. Ai da sorry. Madam Biko. Come on, get out. Get away. Madam, do you know why you're trying to do? Do you know why you're? Get out. Sit up, boy. Madam Biko. You could take us somewhere. Go and get inside. Get inside. I will come in. Be careful. If you go, I'll follow go. I'll send that train. Walk and catch. I'll come back with your boy. Ready to go? Yeah, go. 1.5. 1.5. You may look as 1,500. Can you make? Come say I'm a lecotoma. Share the money. Come say I'm a lecotoma. Can you go Biko? You know handle low market. You want my camera mother. No, dear Nazi. So 1,500 naira kill. Maybe 12 malum. You nearly 20,000 naira. You can't make a fire boss for the shit to you. I book it. No phone and came, madam. You really focus it. Eh? Kebi geje kwa na abane. Ebe na anodin solo bodaya. Ebe m na-aga eteka. Ọka ka m na n'ote anya. Ọka? Ọka ka isi bịa obodo a. Ya ọka ka ị na-akwado na. Ha. Ega jide. Wele ilu ofu nkwọ kwa mebe nkwọ dị. Ilu nkwọ. Ị ga-afụ taxi ga-ebuna gị ọka. Enugo, mana ilu ọbụla ifuru taxi. Ị na-achitekwa. Ị na-achite fụ nwe nọ ndị m ga-agwa ga-eme gị accommodate today. Echi naba. Enu, ma ọ bụ na ifuru taxi. Ime na Chukwu gozie gị. Isekpu na mba. Ụlọtọ mba. Ị nwekwa na isekpu na ana. Ngalawa ka n'abalị a m ga-achọta ụgbọala ga-ebula m ọka. Imeela Chukwu na-agọzie gị. Nsogbu adịrị ya. Mana ka njikwa. Kedu ihe ime? Mee madam Jorioli. O ji wee treat gị the way o si treat gị. Kedu ihe ime? Madam. Otu aka m na-alahụ with nwoke ọbụla abịa na shop anyị, oke na ngwọrọ ọbụla abịa na shop anyị. Mana ekweghọ m, ọ bụ ụta ka esi zụọ ọrụ na be anyị. Ma mmenwu ya. Chelkwole, ị na-achọ ịgwa m na madam Jorioli na ọ na-akwaka anya unu ka unu na-agba akwụna n'obodo anyị? Wele ga nye gị naba maka chi ejigo naba. Naba chi ejigo naba. Ndewo. Naba. Echọla igba egwu a.
Icholito ogene abụrụ nke ndị mgbu. Ichọli iwu ishu nwanne kwetego dịka agbazuolu gafịa. Onye pụtagodola n'ụtụtụ kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ. Ụmụ iyo osimi pụọ n'ụzọ nwanne ejikwa na anyị egwu ife abụọlụ ka anyị na-alụ. Ife abụ ife anyị ji eli nni biko pụọ n'ụzọ osimi pụọ. I gonna cookasi, I gonna pickasi, I gonna tiwa, I gonna kumpa. Ukolo wa here. Rapon donda age fana macha akakwana tayala oji na puta. I gonna dozo gene mana fana yoze nkwa. Irwa yitili na township jua mankwa. Icholi wish you. Icholi wish you. Icholi wish you. Icholi wish you. When they were here, Icholi wish you. Icholi wish you. When they were here, Icholi bwebwa. Icholi bwebwa. Icholi to ogene abụrụ nke ndị mgbu. Icholi wish you. When the kwetego dịka agbazuolu gafịa. Icholi bwebwa. Icholi bwebwa. Icholi to ogene abụrụ nke ndị mgbu. Icholi wish you. Icholi wish you. Icholi to ogene abụrụ nke ndị mgbu. Icholi bwebwa. Icholi iti egwu a. Ogene abụrụ nke ndị mgbu. Nwanne kwetego dịka agbazuolu gafịa. Onye pụtụla n'ụtụtụ biko kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ. Oge adịrọ fọnwụnwụnwụ enwero time fọnye anya. Ụmụ iyo adịne mmadụ anya n'iru ekọtọsigoro ilu. Fachọrọ ịma isewasigoro ilu. Fachọrọ ịma ịkọtọsi ya fesi. Fachọrọ ịma fana anya olisa ọgbazuolu fọfịa. Yo, ogene boys. Icholi bwebwa. Icholi wish you. Icholi iti ogene abụrụ nke ndị mgbu. Icholi bwebwa. Icholi iti egwu a. Ogene abụrụ nke ndị mgbu. Nwanne kwetego dịka agbazuolu gafịa. Onye pụtụla n'ụtụtụ biko kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ. Oge adịrọ fọnwụnwụnwụ enwero time fọnye anya. Ụmụ iyo adịne mmadụ anya n'iru ekọtọsigoro ilu. Fachọrọ ịma isewasigoro ilu. Fachọrọ ịma ịkọtọsi ya fesi. Fachọrọ ịma fana anya olisa ọgbazuolu fọfịa. Godola n'ụtụtụ kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ. Ụmụ iyo osimi pụọ n'ụzọ nwanne ejikwa na anyị egwu ife abụọlụ ka anyị na-alụ.
If I jelly, we go Puanuso, or see me flop. I gonna pokasi, I gonna pekasi, I gonna tiwa, I gonna kumpa. Upolo wa here. Raponi donda eji fana macha akakwana tayala oji na puta aikane dozo gene mona fana yoze nkwa irwa yitili na township jua mankwa Ichole wish when they were here Ichole wish when they were here. To Guinea, when the put the body cows. Okorobia Potagilo, Gabo Paisin Dintuku. Abawobia banono Nepumi yo Kano sampe No sampa Hawa woboda Ebuari egwo Ebuari onodo Ebuari onodo Fageti egwo Obodo ge peluwe No Nepumi yo Pasalo Umi yo bata Umi yo jaife Umi yo natave Na wo Ifeni nendelu No ya Ifeni nendelu Umi yo kubokene Oboda mabe ya maba Fapuse kusi okene nile Oboda yaba Okwe ebuwali onodo Ebuwali onodo Fageti egwu Faga wafia No Debu biyo pasalo Umi yo jesi afia nate Memege melele Umi yo jesi fenate Ageli oliri Imano diwe Anto ango tati Okwa yori we Emesi aka iwe dia Umi yo Gaisa dibebacha Umi yo Gaisa dibebacha Umi yo Gaisa dibebacha Gaisa dibebacha Ebuari egwu Guys, ala chabaka Guys, etiba